Ọ bụrụ na ị bụ nwa bọyị, maọbụ na nwa gị na-agbara mmadụ odibo, maọbụ na ị na-amụ aka ọrụ, maka gị ka m ji wee bịa. Maka na ndị be anyị sị na na ọ tara amụ ibi ji ibi ụgwọ. Oke soro ngwere ma mmiri, ọ bụrụ na ọ kọ ya oke, ọ ga-akọ ngwere. Ọ bụrụ na ị na-agbara mmadụ odibo, especially onye ike ọbụla, fie asaa n'anya. O nwere ihe a na-akpa nga mmụọ. Ọtụtụ ndị mmadụ ama anya bụ ihe hapụ isefu ego onye ị na-agbara odibo. Ị na-aba nke ya na bankị, ọ ga-abịa ịpụta iwe ya ebido bụrụ mmadụ. Asị ka ọ bụ, asị ka ọ bụ. Onye ọbụla ga-agwa gị eziokwu ga-agwa gị eziokwu. Wepụ aka enwe n'ofe tupu ọ bụrụ aka mmadụ. Ọ bụrụ na ị na-ezigarụ your parents ego, mana ị na-anọ n'aka ọga gị, kwụsị ya bụ ihe. Ọ na-emebi ive gị. Wepụ parents, nwa gị na n'aka mmadụ, ọ na-ezitere gị ego, ị narụ na-eri kwanyị na ịma na ọ nọ n'aka mmadụ, iji eketakwa oke ya bụ ihe. Ihe nji agwa gị ihe bụ, o meghe n'izu, ọ ga-eme n'ọnwa. Agbanataghị ya tupu isevu ego ọga gị nee gị na ya downfall. Maka na ọ bụ isi kara aka na-ebu ugudi, isi aka ha aga bụ ugudi. Mata amata na ọ bụ udene kara aka na-amabụ ozu afọ. Okwu a na-agwa gị, ị nwere ike isi ịrọzi mmata, mana e were gwanụ gwanụ wee gwujie ji, emesịa a ga-eburịrị ikpe na abụ wee hụpụta nke fọnụ. Oke anaghị eri ihe onye mụ anya. Ọ gafu gị n'anya. Nwere ike ị na-akpa agwa ọjọọ dị otu a, ọ kpọkụnata gị n'akụkụ, nye gị ndụmọdụ. Ịwara ntị ya nke eji eti ihe, etie gị ife. Iwere ntị ya nke eji enye gị suspension, enye gị suspension. Mana fifuru ndị oke ikpe a, ndị oke ikpe a agbachi gị nkịtị na-eme, agbachi ka nkịtị na-eme, agbachi ọsọ agụa maịlị. Ihe m ji agwa gị ihe na asị na agadi nwaanyị bụ ụzọ wee họrọ ite na ọ na-enwe mkpọmkpọ eju na mkpọmkpọ ọkụ. Fie asaa n'anya. Ọnwa ego ịgbata na apirika, ọka mma na ilili ya n'ọnụ. Ọ bụrụ na ị nwere ike igolo akwa, igolo akwa, mana kwefuru isevu ego ọga gị. A lot of people, their downfall bụ as a result of this. Yes, ana m agwa gị, rube isi, gbara mbọ. Ote aka ọ dị njọ, ọ ga-adị mma. Ị gaghị anọgide n'aka ọga gị forever. It's just a matter of time. Rube isi, gbara ya mbọ ka ọ gọzie gị n'ala ndị dị ndụ, ka ị nwee ike iso ụmụaka ibe gị wee bụrụ odegwu. Maka na a sị na nwata kwọsịa aka usoro ọgaranya dị enyi n'ọnwa ehu kwunata ana onwe ike ịhụrụ nne ya anya. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Maka na atụ arụ mara ọmarụ atụ arụ ofeke, mana mbọsị ị ga-akpụ isi akpụ ana na afọ, mana mbọsị nta anyị achụọ na owere nchi. Ndewonu.